ebe a kịta bụ alọbinagụ m because ọ wee ka anyị si eme ịma na udu mmiri ọ bụ na mmiri na-ezo anyị na-agalụ n'ime ọfịa ebe alọbinagụ dị aga eyi ya ife so n'udu mmiri mgbe mmiri na-ezo anyị na-eweneta ya n'ụlọ so that ịchọ iyi ya ife ebe a mana dame ndị a ga-eme ya anyị aga n'ime ọfịa ebe ahụ ụlọ ga iyi ya ife so ebe a bụ na mgbe m nwetara ọnụ alọbinagụ dosa nke dị n'ụlọ so ịbịa saịdị a ndị nwa bụcha ọgwụ agwọsịla agwọ ndị ahụ bụcha klayant ekesisila ekesi ndị ọcha ekesila ekesi ndị nke nwa bụ oke ite agwọsịla agwọ ya bụ ndị nwa nọsi ebe a nke a bụcha ọgwụ afịa for ndị na-azụ afịa ebe a nwa ebe a bụ ebe m lụrụ agwụ ọnụ agwụ m bụ ife a so ebe dị ebe a liri nne ọ bụla ọsọ agwụ m dị ebe a ị na-aya eze nwaanyị ma a na-akpọ ya ala na-azụ nwa anyị na-akọsali ya mkpa anyị ebe anyị ji iwe ala na-azụ nwa bụ ọ bụrụ na because a sị na ibe na-eti nwata ibe nne anyị ala ọgba nkịtị so ịbịa kọsali ya na ọgwụkwa ike ime nke nwa bụ ike nga akwụ na ama nje afịa ebe anyị ji iwe ike nga akwụ na ama nje afịa bụ na ọ bụrụ na ọwelu mbasa akwụna ya apụta ọ sị na afịa adịlọ epekata mpa ofu onye ya alalili ya ọnya ka anyị ji iwe akwụ na ama nje afịa abịa na nke nwa anyị weli ya na-eme 4 market days ị na-anya efu na o weli ilu na anọ eke olio afọ na nkwọ ọnya bụ nke nwa nke nwa bụ nne nwaanyị anyị na-eji alụgasị ọrụ nke nwa bụ eze nwaanyị Agụrụ ewelu m mmiri dị na be nna m a na-akpọ Agụrụ ọnya bụ ebe ọrụ a na-akọsali ya mkpa ọ na-ekpekwa ikpe ọsịsọ ọ ya magistrate ọ na-ekpekwa ikpe ọsịsọ ọ ga-eme kesi maka onye welu police case onye welu court case akọsali ya ọ ya makwere ọ ya ma ọ dị mma ọ bụrụ na anyị bawa n'ime ịnezi ya sadị efozi agụji egbe ahụ nke nwa bụ alụsị na-agba ụgwọ ọ bụrụ na mmadụ jigo ụgwọ gị na mmadụ mee biznes onye abụ achọ ka olie ego gị anyị akọsali ya ga-agbata dị ụgwọ maka webe nke anyị since anyị bido kọsabali a na-eweta dị money so ọ bụrụ na ịbịa saịda nke nwa bụ nke anyị ji agba afa afa ka ọ ya abụ ịgba kọwara gị ife na-eme so ị negasị anya ihe afụgasị awele ndị nwa ka a na-akpọsị awele isi ebile awele isi ebile fọ ndị na-eme biznes ndị na-azụ afịa ndị na-alụ ọrụ aka kọntaktị ada abịa ọnya bụ ndị nwa na-afụgasị then n'ahịa bụ ebe a ka ndị mmiri m nọ nke nwa bụ ndị mmiri m ọnya bụ ife nwa so another thing bụ na achọrọ m ịkọwa ife dị iche mmadụ ịlụ ọrụ mmiri na mmadụ ije chụpụ aja na mmiri ọ bụla ofu ihe mmadụ nwere ike ịgasị na ya alụgo ọrụ mmiri ọ bụrụ na ife a mere bụ akwa ngwongwo aga gbapụrụ ya aja na mmiri ọ bụla ya bụ ịlụ ọrụ mmiri dị iche mgbe ya alụ ọrụ mmiri ma na ịdọwa ite ndị mmiri na bewu ịchọgodo iyi ya ife at any time mana ọ bụrụ na a bịalụ ego ngwongwo go biskit banana ọdọzọ jabe na ịma na eji ọsọ jee chụpụ aja because people na abụọ abịa asị na afa agago na mmiri na onwelo na ndị mmiri anabatala ya nka so ihe nna agwa bụ na ịdọ ite ndị mmiri dị iche from ịga gbapụ aja na mmiri fọma melon daalụ sọ daalụ daalụ